Mmanụ biko Igbo, ndị nna anyị gwara anyị sị anyị na ọ wụ ihe abụọ na-enye ndụ n'ala Igbo, na mkpụrụ ihe abụọ kacha enye ndụ n'ala Igbo. Na nke mbụ wụ eziokwu, na ọ wụ eziokwu wụ ndụ. Ha laa na nke abụọ sị anyị na ọ wụ ọjị, na onye wetara ọjị wetara ndụ. Ekwuole maka nke eziokwu, ka matụpetu nke ọjị. Otu ihe mere ọjị ji na-enye ndụ n'ala Igbo bụ ị bụrụ ezigbo onye omenala, ị zụrụ ọjị n'ahịa, lala ụlọ waa ya, ụlọ ọ gbara nwere ihe ọ na-akọwara gị. Ma ị bụrụ ezigbo onye Igbo, ị gọcha ọfọ wụọ ya n'ala, otu o si chee ihu n'elu ma ọ n'ala nwere ihe ọ kọwara gị. Ọ bụrụ na ọjị gbara atọ, ọ wụ ọjị ikenga, ọ wụ ọjị ike, ihe mgberede, ọ wụ ọjị ajụjụ. Ị waa ya nke mbụ, o nweghị ihe ọ pụtachara. Ị waghị ya nke abụọ, ya gbakwa atọ. Ị waa ya nke abụọ, ọjị ahụ agbakwa atọ. Gaa zụtakwa ọzọ, ya gbakwa atọ. Ị kwesịrị ịma na ihe ike na-abịa. Ihe ike ahụ, ọ ga-awụ nke ọma ma nke ọjọọ. Ị kwesịrị ịjụ ajụjụ. Ọjị ajụjụ, ọjị agba na o nwere ihe ọ pụtara. Ihe ahụ nke m ga-akụzi na ihe onyonyo m ọzọ, mana ihe m bịara n'ụbọchị nke taa ka m mee ka ụnụ mara na ọjị wụ ihe jikọrọ ma Igbo ma Awụsa ma Yoruba. Ebe Chukwu kere anyị nye anyị ya wuru ebe obibi anyị. O were ọjị nye ndị Yoruba, ndị Yoruba na-akọ ya, ndị Awụsa kacha ata ya, ndị Igbo jikwana ya na-eme omenala. Ọ ya wụ ọjị njikọ. A sị m na ọ ga-adịrị Igbo la mma. Obi Cubana ọ na-eme nweta odogwu ha magha, ọ ga-adịrị gị la mma. Ojiọfọ kelere.